onye a eje nga onye na-afọ onye ọ nọ na nga ọkwa mụ agwa gị ihe ewu nke isi dịkwa sure. ọ bụrụ iwu nke isi a nyụọ nsị were aka kọrọ ya ma amụ Ị ma na ihe na-eme m obi na-abụ nke abịa na ịbata vidio si m kesi Adịjọn da Adịjọn ọ bụrụ na-eche eki m obi ọ bụrụ ka Adịjọn dị ka eziokwu a na-eme Adịjọn ndụ mana ihe ewu nke isi ịghọtago mana ọwụfọ kesi a imeri gị jụọ na nsị n'ebe a ịmalụ ndị na-ewu nke isi na-abịa na nke anyị bịa na atụ mma mana ekene anyị ịghọtago ihe ewu n'ihe mụ agwa gị tụkwasị m arụ gị atụkwasịra m obi ya na-akpọ ụla kụgbu ụlọ ekwobe ịghọtago. Okay, now I want to get na. Don't worry. All my, you're a victim. Don't worry. Victor. You're a victory. You're on your Mary. Okay. Yeah, see, Mary. On your Mary. Oh. Okay, kini enezo ko. Ebele onye na-eme m. Ebele ya na-eme. Koto. Oye jenga. Onye jenga. Onye akịta onye efu na ọ nọ nga. Ihe kpepụta nwere eche ma ọlọ ya. Ọlọ ya ka mbụ nya me njima na oye jenga. Ama m ebe ikpe a na-eje. Maka lọya ndị nke ni. Ma mmadụ bụ ya. Kọtụ anyị nọ nwanne nya nwere ofu mkpụrụ ihe nụrụ ọ na-asụ. Uyibo dị around too much. Igbim. Anọgide for 1 hour plus ọ na-asụ Igbo. Anọgide na kọtụ nwere mma a na-akọ. Sọsị ya nọ mgbe kwuo. Court Adịjọn ndụ ebe na-ekwu ihe a ayanaba mụ amalebe m ebido ho ha ma ọlete ewe niwe ka njukene gị ị nwere ike igwuta nwu mmadụ one ịtụgoro nga disi ọ dị ka na-ezu ezu onye bụ na ịmadị fa na-eme nka bụlọ ya abụrụgo m jọji ịma nọ jọji na-atụ ndị mmadụ nga tụ m nga a na-eme uche ga amadị ya ịnụ bụ Adịjọn mmadụ agha bụlọ ya je kwọta akwa Batman iri na-atụgharị ndị mmadụ nga ekwu ọbọ gị ka nna agwa ekwu kịta ọbọ gị ka nna agwa nna ekwuru onwe m nke agbọrọ nke ọsọ nke abụrọ nke ọsọ atakwanụ gị a na-efi di gị ọ bụrụ na ọbụla ọrụ a na-alụ onye karịma karị ada kịta pụrụ ịgba Adịjọn ndị nwa mmadụ ka o je chọbara onwe ya lọya ọzọ ịsa gịnị mgbe ka ị na-agwada bụ ekene anasụ yobere ya ịgwakwara onye a just mana ya yobere announcement ka i mere ihe a ụkwụrụ ịgba nwute gị ebe a mgbu gị kịta enyi gị nwoke nke gị ọ gị nwe ya dị nọ ihe Good afternoon. Yeah. A na-enweta onwe unu. Ya na mmanya akwa ịdanye na mọlọ mmanya. Mmanya kichọrọ. Achọrọ ịṅụ mmanya. Ịma from before. Ọ ọkwa gị. Ngwanụ ka gị mmanya na. Ya, onye na ebe a. Nye mọt. Na-adụ adị nọọsụ loo ihe dị egwu. Every month agwere ego chee gị. Mmadụ ga nụla n'ime ajụ ihe ọ chọrọ. Arụ amaka si unu. Nne, enyi gị nwoke. Ọ nke gị. Ọ gị nwe. Ihe gbasara gị ebe a. Ewe n'iwe. Isi nọ mmanya ka ị chọ. Enye gị mmanya ka onwe gbasara gị ebe a. Nkata ka anyị na-akpa nụnụ. Ka ihe gbasara gị n'ebe m na ya nọ. Ewe n'iwe. Wow. Ọ dị ka na-ewe iwe ọkụ. Ọ ya anụ gị anụ. So isi gbuo onwe gị onye ga-anụ gị anụ. Ịchọ ịnụ ya. Dị ya ịchọ ịnụ ya anụ ya anụ. Onwe gbasara gị ebe a. Wetin concern you? Isi nọ mọt ka ị chọ. Nwanụ mọt gị n'isi ebe a kwụbanụ na ka ụdị anyị kọpị ya anyị gakwa ebe a ịkọ. Ewe n'iwe. Mụ na gọmava before.
ịma na eziokwu na-agba agba onye amanụ onye mmadụ mere ihe ọ na-eme ịma eziokwu na onye nwere ike mere Mommy, I check towards your side. Mommy, you can't go outside then. ịdị ime mgbaki ya ma onye adọ serious ịdịkwa n'ime ọ dị nnọọ ka mana aṅụ karịa ebe enyi anyị ọkọchị anyị survive kwa Onye mere gị nwanne ịmabụ before. ebe aka m fụ gị Onye na-esogharịzi m up and down. adị m eso gị ọ na aṅụpụta ebe enyi Tụọ n'ebe ị nọ na anwụ. Onye gbasa mụ na gị. ewe n'iwe Mami ọjọọ wee gụọ gị mmanya. ewe n'iwe iwe ọkụ adịghị ọkụ mma ọdị mmadụ onye ahụ ọ dị na mkpa ka eji akpọ ha oyi tụọ mbọ mmiri zowe kpọọ ha si azịa ọ gị ma anụ onye anụ agụ nwa ya eziokwu anyị bụ nwoke nwoke imekọta ife a dị ime alụ eme gị ịma nwa dị ime si aṅụ ehi na ihe kwere ya aṅụ nne m mana onye amakalụ mma ahụ mba Mechie m ise m outside. Ọrụ ajọ ife. What's going on there na junction? Ọ nwere maka ntọ ka anyị mee kịta. ọ na-ama onye a nna akpa ije nketa ebe ọbụla gosi na mmiti afọ ọ na-emekọ ọ na-akpọ ndị mmadụ onye kọt kpọ sekuriti biko This evening you will die.